ụmụ obi ọjọọ. Eziokwu na-agbakọ ọnwa bụ na ihe ọma anaghị agwụ agwụ n'ụwa, na mmadụ na-alaba ụra teta bụ nnukwu ihe ọma n'ọrụ onwe ya. Ma ihe dị n'ụwa bụ na o nwere ndị na ịdị ndụ na-eri ha nri na mkpụrụ obi. O nwere ndị bịara ụwa ṅụọ iyi na onweghị ihe nwere ike ime ha obi ụtọ n'ụwa ha bịara, ebe obi na-ajọ ha njọ kwa mgbe. Otu a ka ha ga-esi were obi ọjọọ na-alakwasa onye ọbụla ha zutere. Onye na-amaghị onye ọ bụ n'otu ebe na-afụsara gị akpọ, na-achọ otu ndụ gị ga-esi gbarụọ. Ọ dịrị ya n'aka, ọ gaghị ekwe ka ị tụọ ụra echi, ma ya fọkwa ihe ọma imere gị. Ahụ ebe ị na-enwe obi aṅụrị taa, echitawara gị na ọ naghị adịgide. Ahụ ebe ụwa na-agara gị, ọfọ ha were aka pigbuo gị. Sọ ihe ha chọrọ n'ụwa bụ ka obi ọjọọ laa onye ọbụla n'iyi. Ụmụ mmadụ na-achọ ka ụwa dịrị gị otu o si dịrị ha. Ị ga na-ebi ndụ gị na-aga, ị gaghị ama na mmadụ nọ n'azụ ụlọ na-agbakọrọ gị ije niile ị gara aga na anya niile ị lere ele. Nwanne, hapụ. Ụmụ mmadụ nwere efe, ha ejighị anya ahụ onye ka ha mma. Nke ugbu a bụ na anaghị ezozi ya ezo. Ịpụta n'ịntanetị, ụmụaka azụjọsị a na-achọ onye ha ga-apịgbu. Ihe gị adịghị ha mma ma ọlị. Ngwa unu hapụnụ m ka m zuo ike. Mba, ịghọta na obi ọjọọ egbuola ụmụ ụwa. Ịkwụsị ile mmadụ anya n'ihu na a na-ajakasịrị gị eze abụghị na o ruru n'ala obi. Ụbọchị ọbụla ọ ga-esu, ịghọta ihe m na-ekwu. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma o.